Ọ bụ nnukwute oke mmemme nnabata n'igwurube dịka ụmụafọ okporochi ime obodo Anaocha gwuru n'ọnụnọ iji wee nabata masị nnọọ nye onyeisi oche nchere oge okporochi ime obodo ahụ akpọlitere ọhụrụ bụ Comrade Romanus Ibekwe ma nọrọzia n'oge ahụ too aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo maka ịkpọlite Comrade Ibekwe ka o duo ya bụ okpuru ọchịchị ime obodo. Ndị ọrụ dum na ya bụ okpuru ọchịchị ime obodo bụkwazi ndị nke so wee pụta iji wee sị Comrade Ibekwe nnọọ na ya bụ okpuru ọchịchị ime obodo. Ka Amaka Chibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. Ozi ndị gbakọrọ ịnabata ya dịka onye isi ọchịchị nchere oge nke okpuru Anaocha ka Comrade Ibekwe kwere nkwa si na ya ga-arụ ọrụ nke onye niile ga-abagide n'ime ya, si na ya ga-ahụ na ya bụ okpuru ọchịchị bụ ebe enwere ihe na-eduzi ya ka o wee bụrụ ebe ga-ebi ma bụrụ ebe onye niile ga-anata ma nwee obi jụụ oyi. Comrade Ibekwe gara n'iru ma sị dịka otu onye eji okwu ha agba izu na Anaocha na ya ga-arụtụsị aka n'ihe ndị ahụ ekwesịrị ka eme, karịchasịa ịhụ na ebumnobi ndị mmadụ na ebumnobi Soludo-led administration bụkwa ihe nke abagidere ma sịkwazịa na ihe gbasara ndị ọrụ bụ nke a ga-arụtụkwa aka ka ha wee na-arụpụta ọrụ bụ ịgba. N'otu aka ahụ o kwekwere nkwa ma sị na ya ga-agakwuru onye niile obi ya na-adịrọzi mma maka apga ma hụ na ya wetara udo ka onye ọbụla wee gbakọta ọnụ ka ha wee kwudosi ike na ya bụ otu ndọrọndọrọ bụ apga n'ime Anambra. Na ozi inwe aṅụrị wee nyere ya bụ mbata ọ batara n'oche dịka onye ọchịchị nchere oge ka onye Managing Director Anambra State Urban Water Asset Holding Corporation bụ Maazị Ikeobi Ejiofọ siri na ọchịchị nọ ugbu a edozila okpuru ọchịchị niile site na iwepụta amụma na ihe ndị ọzọ eji arụ ọrụ. Ya mere na ndị na-achị n'okpuru ọchịchị niile ga-abụzi ndị ọ ga-adị mfe ma yọzie Comrade Ibekwe ka ọ gaa n'iru ma kpọkọta ndị eji okwu ha agba izu n'okpuru ọchịchị Anaocha ka ha wee bagide na ihe nke aka na-achị ugbu a bụ Gọvanọ Soludo kpọrọ Public Private Community Partnership Developmental Model. N'otu aka ahụ ka onye isi oche All Progressive Grand Alliance APGA na Anaocha bụ Sir Anthony Ugoji kọwara Comrade Ibekwe dịka onye bịara ka ọ gbaa odibo n'ọnọdụ ọchịchị ma sịkwazịa na o nwere ebunwe mfu iji wee rụọ ọrụ dịka esi wee chọọ. Mgbe ọ na-adọnyerezi ha ukwu ka onye Head of Administration nke ya bụ okpuru ọchịchị Anaocha bụ Oliakụ Ego Okeke kọwara ya bụ mkpeitere akpeitere Comrade Ibekwe dịka ezigbo ihe ka gọvanọ megoro, si na ọ na-arụ ọrụ ka esi wee kwesị mgbe ọ na-abụghịdị onye isi oche na kịta na ọ ga-agazi n'iru wee wepụta atụmatụ na ihe ndị ọzọ ga-eme na ya bụ okpuru ọchịchị na-aga n'iru. Mgbe ọ na-ekenezi Chineke na Gọvanọ Soludo ekene maka ịrọpụta onye ga-anọchi ya ka onye nke pụrụ apụ na ya bụ okpuru ọchịchị bụ Chief Gerald Ọzọ siri na Comrade Ibekwe bụ onye ya ji obi ya wee nabata na ya ga-akwado ya ma dụọ anya ọdụ ka ọ kpọkọta onye ọbụla na ya bụ okpuru ọchịchị ka ihe wee na-aga nke ọma. Enwere onyinye dị iche iche sitere n'aka Oche Vanguard Association na ndị ọzọ dị iche iche enyefugere ya bụ onye isi ọchịchị nchere oge nke Anaocha bụ Comrade Ibekwe na mbata ọ batara dịka eze na ya bụ okpuru ọchịchị bụ ihe ndị pụtara ihe na mmemme a. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.